Yes. Ụmụada UMENWEDO nwanne nwoke ihe anyị ji ebe ahụ mkpa nkwudosi ike ugo Chineke tụrụ gị ka anyị wetara ihe a wee sị na ugo a ga-adịgide ebe ọ bụ n'ihi na na-eje iwelite ha anyị mana ugo Chineke wetara na mpaghara UMENWEDO. So o nwekwara ihe ọzọ so ya o nwekwara ihe ọzọ so ya so biko ụmụada UMENWEDO wee sị na ha jiri ya sị ka ide ahụ Chineke nyere gị ka ị were ya ọbụlagodu na ebe ọbụla ị jere ịkwụrụ ha ebe gịnị kwụsie ike n'oche kini o nweghị ihe ọbụla bikọsi na ụmụada UMENWEDO mgbe ọ gbajuoro dọrọ anyị nọ na họl were kpebie okwu wee sị na onwe ihe ga-emechacha ka nwanne anyị nwoke anyị kpegidere ekpere bọsị ahụ na họl UMENWEDO wee sị UMENWEDO ọ bụgodu na ị nọ na ala ilu gị binye sobe nwa ebe ọ sọrọ ya nọlụ na ije nyeriri ya ọkwa ahụ anyị na-azọ Chineke anyị wee si onye ahụ mee ana UMENWEDO zaa ekpere ụmụada zaa ekpere ndị niile ihe anyị na-achọ wee mee gịnị. So obi ụtọ anyị jiri bịa taa bụ ka anyị bịa gosi obi ọma na obi ụtọ ihe ọma Chineke mere anyị n'isi gị wee ụmụada UMENWEDO wee na-asị n'ime ekwe ka anyị na-asịkwa Chineke n'isi Victor Ume ogologo ndụ ahụike ụmụ ya nwa ihe ezinụlọ ya niile na ya ndụrụ ga ndụ ya niile ga-abụ Chukwu ya eji ahụike wee na-achọkwa mma n'aha Jizọs. Nke a bụ ka oriakụ anyị ji oriakụ ụmụada ka na-abịa onye kene Chineke ọkwụkwọ ọkwụ ahụ na UMENWEDO UMENWEDO ba osina mwezi abase ba UMENWEDO futa hite niile ija akwụrụ ya gaba ka izu niile onwe ihe je makata edachi azụ na n'oge ọbụla anyị na onwe na onwe mo ọhụbe mụbara ejeme afọ abịa kube ọ gị kwụbara m nwere nwe ebe anyị ike ịkwụgara one ka na-akwachara ozi bete one ụkwụkwa ọgwụwa na biko ndolu ụmụazị bụ anyị wee sisi were abasịrị were mmanụ na ewere na-esi ewere na-esi mmanụ oyoyo ike eji adụ mma n'aha Jizọs.